I'm doing like I want the NTA, ETV, AIT, FBI. Even get in and handle it about the iPhone. We don't want to have an answer. People in the salon, don't push me. I'm doing live for Bara, so you can don't push me. observe the COVID-19 protocols. We don't want to assume people know. Makamu na ruta ni na keba papo na suko. Kaya su babrefe. Baso ye tola kuyaku. Oye na hata de landu of the cross. Ona abu papa we na de mama no se we de atipe. Onya abenya na kuku. Wana na de mama. Ane jara ne jene kwe. Ai su na tele de mama. Oh. Iki ye de papa. Oyo de la pabiru. Let's do it. Because always go in my car, because I don't want to live in the people. I'm not sure what I go as to people. But in percentage, 90% are people language. And I live in the people. That's why Java as a matter of Yama. You know, we might to church. I was in the palace. Look at my palace. I have to add it. Oh, God. Oh, God, evil from God. I never to come. Evil is your line of water. I need our name watching. I am watching. India Dinaka, Biko, Putuna Yoji, I am Moji, Macarona is the same, and Yarula, Oyani John, Abakawela, and other just I want to you, I am ready to Where's Amaranth? Where's Amaranth? Why are we playing on Saturday and all that? I told you. It's an insult. How can you see this guy play how many songs? I'm not going to this guy. I don't just understand. I told him, don't have whiskey. Get connection with him. I'm tired.
nnukwu mmadụ abụrụ m onye Ejeagha ọsọ na Ejeagha kọrọ nwoke ọbụla bụ mmụọ biko otodlinu Jesu otutodlinu Jesu onye jisi ike onye jekata kwụsị keneru Chineke n'ihi na ọ dị mma keneru Chineke dị mma. Any Pentecostal, praise the Lord. Now do something for the Lord. Do something for the Lord. Come on, I need to help you. Go on, can you get that? Now, go. I don't need to help you. Not clear. And who is back with that? Because and then, can you know from the Torah in the photo? Ndị kamera were na-akụ unu jụọ ọnwụ na ajụjụ etu a Chief Dr. Mike Ejeagha nọ ebe a na-emepe te ndị abụ efu ya ọ bụrụ na ndị a ga-afụ ya na-ebi azụ ndị kamera is it fair? Just were na-akụ unu jụọ ọ bụrụ na ọ dị fair, to God be the glory. Dịka na-edego Chineke n'ebe kasị elu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọkwa enyeghị ọjị mgbaji aka ndị ụlọ wepụ ọjị dị ụlọ mkpụrụ ọjị ole dị ebe a mkpụrụ ọjị ụlọ dị mma jee nye ofu ọjị ka ọ wepụ ọjị dị ụlọ biko ndị kamera niile dị ahụ n'aka nka biko kamera anyị na-ayọ ụlọ biko ka ndị bịa fọnkshọn bụ ihe na-eme n'ebe celebrant nọ ọ bụrụ na a ga-eme etu a is not celebrating, you are not celebrating. All to see this very iconic Igbo man. Biko, camera, good. Biko, can you open your Ejeagha apart from the one neighbor? And where can you Ejeagha neighbor? Okay, Ejeagha neighbor. Okay, what I say? Oh, you go to Ejeagha. Kedu Kenya Anambra neighbor. Oh, what Anambra neighbor? Oh, what Anambra neighbor? Oh, you know what the man with Ram go okay. Who let him down at it? Eji Anambra neighbor. Chodi Ebony na Abia nefe foji. Ebony na Abia nefe foji. Ebony. Abia. Everywhere we look at, I can even look at Ebony Ipanelu. Ebe ọbụla afọ okenye ọzọ bụ onye Ejeagha. Onye a bụ ọdịbụla 90 years abụọ 90 weeks. Sorry, 91 years. Ejeagha. Ofu onye Igbo ji wee na-eme ngala n'ụwa niile. Ofu onye anyị ji asị na ọ bụ na Government of South Eastern Region maala ife. N'ime abụ OON or MFR. Mana ka o si na dị, anyị niile n'ebe a anyị ekwekọrịtago wee nye Mike Ejeagha MFR. Ọ bụrụ na ibe n'eziokwu kwara akụ aka. Ọsọ ọ bụrụ na eti aba, ime ọnya ji Mike Ejeagha tinye MFR. Ajụọ gị si na anyị nyere ya. Mgbanwe ha na-enye ha bụrụ mpi. Mụ na onwe m bụ MMI, member of the Microphone Institute. Mụ nyere onwe m bụ anya ọjụ. No, Mike. Yes.
He's not close to me, he's in front of Mike. On a safe photo. Okay, no problem, I'll tell you. Okay. Ejeagha-Full. I am about where we till. Oja buka deledi ifi dampi solonka. Muwa bia solonka. Asa gononka. Obrani lu 91 years. Madi bu vegetable. Onya bu mother. Madi lu 91 years. Look at him. Oji ukwe aga. Ode faka. Oji brain aga. Oji anya aposo. What else? Eta konga abi. Because I never made mistake. I used to tell people no what waji. Kaiwa waluzoji. Wekano nike. Kanike kwenye ndo. Anabiko ogwe. Kene kene. Aniko ogwe. Kene bono. Yeah, okay. We me planning for. Kene nike. Olazikuya. Honoria. Absence of the Nike man here. But I'm not the Nike in the garden at the dome now. Because any moment from now, not there. But I will not tell you what is happening there. Helicopter go. Yes, I'm not Ochi Luno. Because we are in Ochi, Anambra, na Imo. I got us in Kai myself up. Airport in Abia. Got to go to the same up. Oji, I hear our gear. In a sorry, I got us to go to Ibonasimo.
Biko, ka ụmụ Chifeteagha. Kedu ụmụaka Chifeteagha bros ngwa bịanụ. Ọnwa sịrị ana keeki kịta. Olu na awazịa. O meela anyị ukwu egwu. Anyị amala ife ọzọ ya dị azụ. Tupu ọnwa awasịrị ana keeki ahụ n'ahụ. Ụmụ isi ọma m ga-ezi unu gbasara bụ keeki. Yes. All the Zulu kingdom were there. And no one you see to join kowa cake. I have the kowazi cake. And what that is not see no prayer in adoration. In the adoration, everyone will come back. Man, my judge. Prayer, adoration, kindness, endurance. Ne what you don't wake and anything. Endurance, anako. Kindness, you go on the Google. Can you be like kind? Akadi musile ekeri si mochalu basili ke bukabwe ibe polo onda buke si chalu asili ke kabwe polo chalu asili kabwe gini obu gini Eba arụrụ eba iji achọ ịwa keeki. Biko, ndị kalik, unu na-agọ mmụọ? Abụ na-eje kalik, ma agọ mmụọ. Katkizim gwara m gọba mmụọ. Onye bụ Chukwu. Ọkasị akasị, jeke bi n'onwe ya, na-ewubi isi nne, ka o ji ewu isi jerebe, ya sa Ipe niile, onye bụ Chukwu. Ị na-agọ mmụọ? Kedu afọ Igbo Jesu? Unu afọ Igbo Jesu? Afọ Igbo Jesu bụ Nwafọ. Maka na ọ bụ na-emela anyị na-eme n'ụka Katọlik. Ekele Maria Jupiter na Gracious egwu adọnyere gị. Ịdị ngọzi na-eti Igbo niile, ọ dịazị ngọzi Nwafọ bụ. Take the picture and go, sir. Under the Anna 10:30, opposite Tuesday, 2 to 92.9. Nagini Agalo from 10:30 to 11 o'clock. Unu ga-adụ ọnụ na redio. Nna m na-abịa. Ọ nwere igwe keeki. Na-abịa. Odogwu abịa. Agwa na-emeka nwa na ya n'ọnụ ọrụ ka o jiri amụ ala. Ndị kamera dị ka ya na-azụ. Ite ọrụ kere keeki. Mgbachalụnụ. Onye ọbụla esese stretch aka nne eto dis cake. Ebela, ọnụ ha na-eme ma ebela ka anyị ga-etuwa keeki. Ọkwụrụ m ebela n'oyibo, surely his goodness and mercy shall follow Mike, and he shall dwell in the house of the Lord forever and ever. Biko paadị aka. Join me here the picture.
Biko onye ọbụla nọdụrụ ala, onye ọbụla nọrọ ala, onye ọbụla nọrọ ala. N'ife ntụziaka ya ruru dịka ofu ihe ka ndị na-achịkọba mmemme chọrọ ka mee ka onye ọbụla mazụ. Raffo red 876 Biko Gabano Bafu. Raffo in color. Gabebe Motodino. Oh? How can you get celebrate? When I look at the people, I'm going to be doing my own. You have never said you did that. Then they can order YouTube, do online. I'm not now for you. Oh, people. One of them Malana. Oh, people. And people who got Malana. Oh, Malana. Oh, people. Oh, nine of them I see. People are going to free hand. I have to call that the mama. I mean, I went out in hand. Daniel, open up the email. Use your lens. Zoom it. Only professional camera. No, now that I see for you. Who get more wound or daughter? Oh, I'm not going to tell you. Oh, no, man, I'm not putting my name. Who is long has young or two? I'm not the camera. Believe me, I'm telling you. I'm not going to get in. I'm not going to go back. Oh, you can have my own eye. Odimma people came to nobody open bar. Iyo the other people. Papa ya wako yaba chicha. Ihe aina baezi ya umbua. Oya kuloto. Manacho miyo nubiko. Ebo bunino. Mebanya gi. Jinuzo kudima lebino. Abia bwana nsiku. I have just said 91 years. Emalun nature, Emalun Doctor. Ebian Sim,
Ọbụna ị chọrọ ịgwa ya ka m gwara n'eze ife iji wee kwado ya achịcha ịta Chineke na-edu ogologo ndụ onye papa ịgwa m ya. Mgbanụ na-eji ime ya transfa efu Amarachi na Charles ha nọ n'akụkụ isigara faya bụ osi maka na gịnị aka mere aka ome gịnị ọgba nkọnkọ ihe anyị na-ekpe a ọ weta aka ka aka ji weta ego n'ogo anyị wee na-eme ya bụ mmemme. Ya bụ ndị na-etiri anyị egwu ndị bandị live band unu na-etiri anyị egwu tielu m egwu Mike Ejeagha ọ ya asọla anyị ukwu n'anị nwa nkeji onye ma onye papa ime okwu n'ala emesiela anyị ebido n'ụzọ pụrụ iche. Anyị na-anabata nwanne ya nwaanyị bụ onye nọ n'akụkụ mama anyị na-asị gị nnọọ nakwa ezigbo nwoke nọkwa ya n'akụkụ anyị na-asị unu nnọọ tinye ya nnọọ chelụnụ ka nkọwara ụlọ ọfụma pụrụ na ebe a biko ka anyị gbanụ nkịtị obere oge ka enụ m ntị unu emekwuo n'anya ebe a ihe a mmadụ na-aba ọbara na-anụ ọkụ onye ebe a onye isi ndị Ejeagha na nwanne ya NGO otu achịkọbara ọnụ na-abụrụ gọọmenti na-enye ha ihe ọbụla ọ na-agba mbọ n'afọ na ọ na-eje na nsọtụ ime obodo niile na-afụ na ụmụ nwaanyị ndị na-enwere ka ọha ha maọbụ ụmụ nwoke maọbụ ndị na-enwere ụlọ ị ga-agụta ụlọ ole ma ole o sigo na nkwado ya bụ initiative wee rụpụta ndị mmadụ. Mr. Charles Ogbu Bavia aka m ga-eyi ya igwe eji ekwu ọkọnwa onwe ya ọfụma. Onye nke a na-ebe a bụ onye a na-akpọ Nwaada Amarachi Atama mụ na ya mata n'afọ 2015 onye a bụ onye isi the Cultural Development Initiative. Ọ na-agba agba ọja ndị mmadụ eche n'ọsọsọ ọja a na-apụ n'ọnụ mana ihe ọ pụtara bụ omenala na ọdịnala mere gịnị jikọrọ anyị ncha. Onye bụ onye isi ya ọ na-abụ na na-akwalite omenala na asụsụ Igbo. Aga m enye ha igwe eji ekwu okwu ka ha gbakere anyị ihe kpalite ha na mmụọ ha ji wee si na ọ dị mkpa ka eme ya bụ mmemme. Abụrụkwa dị na nwunye rapụkwa n'ife ha ji na-arụ ihe na-enye ha bụ Gentle Mike Ejeagha Amarachi Atama. I dance like the Calomon. Just
ịkọbago okwu ọmọzụ ebe m ga-atụnye ya maka na ọ bụrụ na anyị kọba akụkọ ka anyị si wee hazie ọnọdụ a taa ọ ga-eto ogologo mana isiokwu anyị dịka o si wee kwuo bụ ka anyị bido na-aja ndị mmadụ mma na ndụ maka na ndị Igbo ebidogo omenala ịja ndị mmadụ mma n'ọnwụ mmadụ nwụhaana ebe niile ekwobe a na-ajụ akpara isi one mmanya one kedu ka a ga-eme ya emebe ihe niile ọ bụkwa na anyị ga-ebido na-enedo onwe anyị anya dịka ndị Igbo ịhụ nwanne gị chọrọ enyemaka inyela ya aka ịhụkwanụ nwanne gị achọghị enyemaka mana o kwesịrị ka sị ya deme isi ya deme na ọ bụrụ na anyị na-emekọ n'otu ahụ na ọ ga-adị mma karịa mgbe onye ahụ nwụrụ nke anyị mụtara ọkụ ịpụta na igwe Facebook na ihe niile wee dejibe wee na-ekelekwa nnukwu mmadụ anyị nọ n'etiti ya ọnụ na-ezo mmiri na anwụ ọkọchị na ntagara ka Igbo gbanahụrụ gị ọsọ onye bụwa abụọ ka Igbo ọgbara ọkụ asaa osisi ka osisi ndị ọzọ elu osisi ka ọhịa nna m gwara m na ide ebube na Igbo kpọrọkụ ụwa gbazuwo mmanwụ na-agụ mkpọ na mmadụ okwu ide mmiri na-ekpochapụ mkpọtụ ụkpụrụ na-awụsa mmadụ ụzụ mmiri na-akwụ ụzụ ọkụ na-eji mmiri ya kpụ ike ọ sị na ibu ijiri gị na-awụsa n'ọkọchị ikere olu na-agara obodo anyị ozi ogozi tụgharị ụwa niile ozi ọkọtụ ebe gasị ụwa niile osisi na-agba ndị obodo na agha nọ nso ikoro abịara m ka m kelee gị na ị kwesịrị ekele nnukwu mmadụ ka ya ibu Mike Ejeagha ibe na-ekele m gị o ekele m biko a na-akụgbara aka ebe a biko nụ Amarachi biko bịa nso na ya bụ ife ọkụbe n'ụzọ pụrụ iche o nwekwa okwu ọzọ gbara ọkpụrụkpụ ha ka chọrọ ịdịkwa anyị maka na ọ dị mma na ha kwuru ya bụ okwu gaa n'iru. I'll just stand behind. n'ụzọ pụrụ iche ka otu nwere ekene gaa n'iru nwaanyị ọma biko n'agbanyeghị na anyị na-ekele ọ ga-atụkwa maka emetụ aka ọgafelezi na-ekele m ọgafelezi ekelekwa m gị ọzọ chiaozie na ndị volontias niile otu a hapụcha n'azụ ekelezia m gị volontia bụ ndị a na-akwụrụ ụgwọ ndị kakara si ihe a na-ebe a akwụghị ụgwọ ha sị na ha ga-abịa wee hụ na ha kasiri wee kọba wee mee onye a wee na-abụ chọrọ ịgba mba ka ha nwayọọ maka na ọkụkọ ego ga-abụ ha ekelezia m gị ndị taiga fud bụ ya anyị mmanya rụrụ mmanya a 50,000 ekwe ka ọ dị na agaghị ebi ofe wu ya ọ taiga dị nke ọ bụ n'ọnịcha ka ha nọ ahụhụ m onwe ndị na-amụ ya onwe ndị na-aṅụ biko onye mkpụrụ otu nye nye n'ebe ekele m ike anyị DJ Pistok ụgwọ ndị na-akụwa ya egwu Mike Ejeagha ụmụ akwụkwọ nkwado adịghị klee ha m na-ahụ ya na isi ebe enyi akwụkwọ ụgwọ ma nke oyi ụtụtụ ma nke obi ihe akwụkwọ dị ụgwọ ọtụtụ ndị mmadụ akali ya ọkpụ na ịkọba afa ma ebe a ga-ebido ebido Ejeagha o mere anyị bana niile ma haus nọmba ma nkewa nkewa na-akpọchasịrị anyị ozi ma ọnụ ọkpụ ndị na-enyere anyị aka na-akpọsarịrị anyị ozi nwaanyị decoration downtown deco anyị nọtere egwu a nwaanyị ọma ime ya biko felu m aka ọmalịcha nwaanyị ọmalịcha nwaanyị ya na di ya nọtere egwu na-akụ
PM ebe anyị ha na-edozi ebe a n'efu anyị akwụghị ụgwọ nwaanyị decoration ekene nwaanyị decoration nwaanyị ọkụkọ ekene nwaanyị ọkụkọ anyị tụrụ ọkụkọ anyị akwụghị ya ụgwọ naanị ha ga-ekwudokwara ndị siela anyị nri ọ bụrụ nwanne ihe anyị na-emezu na ihe niile anyị na-eme ebe a ụmụ Igbo ndị obiọma ndị ọma na-adị mma siri gịnị na ha ga-akwado ka e wee mepụta ya mmiri a na-ekelezi ndị ịkpọrọ aha ha ndị na-akpọ ha aha ha ụmụ Igbo ndị na-esi ebe dị iche wee na-akwụnyere anyị mepụta anyị wee ama mgbe ezi kelebe unu mara ndị ezinụlọ gentleman makeja ya pụta ka afọ amị why ọma thank you ESBS BBC Igbo ọ dị oke mkpa na ịhụrụ ohere a wee ndị mmadụ maka nwanne m akarịa elu n'ụra mgbede ka mma a na-ebido n'ala Igbo eluigwe elu ụra mgbede ka mma ndị ọchasa anyị ụra mgbede ka mma ọ dị mma ụra mgbede ka mma anyị ekenego ndị chịkọbara ya bụ ife ekenego ndị mmadụ eji m ohere a were afa ndị niile ndị chịkọbara ife a na-ekenekwa mmadụ na-aba maka na ọ dịrị ofere chacha ha na-abọ gbalụ mbọ ka ike gbere fa fụ na ihe niile a na-eme gara ọfụma maka na ọ dịrị ọkwa isi ọ dịrị ofecha ihe mmadụ ego onye asị ya mee gịnị were ya bụ ego wee mee ọ dị fecha ha wee ime ịnara ego ime ife dịka ife ha si gị mee mana ịma mme ya mana nke a gosi na aka ga-atụkwasị onye Igbo obi ndị Igbo niile n'ebe a na-asị na ọ ga-adịrị unu na mma na eke ọ ga-adịrị unu mma na oge n'afọ nakwa nkwọ ihe ọ bụla unu tinyere aka wee fụ ihe agala otu a onye nwaanyị ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'ụzọ pụrụ iche ya bụ ndị kwadoro mmemme nwere ikpe ha chọrọ ihe papa anyị ọrụ nke a na-akpọ ihe onyinye ọ bụ na onye n'ọnụ ndị ite ọ bụ na unu akwadobego mfe unu ebu na nso maka na oge kwesịrị iji wee ihe ya papa Thank you.
MC Ejeagha, all the way from EFCS, MC Ejeagha, anyị na-ekele gị ọ dịka egwu na-akpọ anyị Ejeagha dịka egwu na-akpọ na mgbada anyị na-ekelekwa nwanne gị nwanyị ịbịa n'ihe ọma na-adịka gị mma ịbịa n'ihe ọma na-adịka gị mma ịbịa n'elu ụlọ nwaanyị amalite nwaanyị
All the cool. Now what you gonna do? All the money in our 2 hours. Her phone is going off. All those things are developed out of the way. Now, if you want to do the catch a little again now, what time again? You want to do the virus, not Biko. All the other people not to listen to me. I don't get now. Every governor all the One minute to go. 1 minute to go. Ulukaya kwe also. Thank you, thank you, thank you, thank you. Mechelo, ikabu kimazu, makimazwa. And thank you. The friend of my Abicon. Oh, come on, tell one year. Who are our Fubano? In our Fubamoso.